Women, listen, it is not must. It is not must that when a guy dates you 4 years, 3 years, 5 years, 6 years, it is not must that that guy will marry you. Iwe abụrụkwa na nwoke gị na-abụkọ ọ laa gị ọtọ n'ụtụtụ laa gị n'efifie laa gị n'abalị mgbe ọ bụla o ji sọ kpọọ gị gịnị na-abaghịgide ya 3 years ya 4 years ya 5 years ya 6 years ọ dị efevọkwa some women o ọ bụrụkwa iwu ọ bụkwa na ọ nụrụ gị nye ewutekwana gị that is why eji esi na nwaanyị ada enwe ofu enyi nwoke ka ọ ga-eme onye nke agharịpụ gị iwere onye nke ọzọ ghara ada ọsọ m ụmụ nwaanyị iberibe na-ayigide nwoke ya nwoke 6 years 7 years how many years fọrọ gị how many years ka ị dị ị ga-eji wee yigide nwoke azụmị need 35 years ya nwoke 7 years how many years fọziri gị bụ nwaanyị atọrọ ọmara atọkwara ofeke nyafenye isi n'ọya mana eziokwu echefukwana na a na-aṅụ ala ikpu a na-agbafụta mmiri a ga-eji wee laa ya mana eziokwu